Govano Soludo Ekwenwo Nkwa na aga n'iru inwe njikọ aka anya na ndị National Youth Service Corps NYSC bụ ndị ji otu afọ ejere ala nna ha ozi n'ihe gbasara mmepe. Gọvanọ Soludo mere ka amata nke a n'oge agba nke 2023 nke NYSC Corps Employers Workshop bụ ụlọ ọgbakọ nkụzi ihe enwere n'Awka, mee ka amata na ebe amụma ha nọrọgo n'ime afọ ndị gara aga bụ ndị a maara maka imebe iwu na amụma dịgasị iche iche nke bụ n'obi ya bụ ịkwalite ọdịmma ndị ntorobịa nakwa mmepe ime obodo. Njideka Okoye ji akụkọ a wee bịa ka o si gaa. Governor Soludo nke onye isi oche NYSC Governing Board nakwa kọmishọna na-ahụ maka ndị ntorobịa Honorable Patrick Agamba nọchitere anya ya gosipụtara nnọọ afọ ojuju ya nye ya bụ nkụzi bụ nke ọ kọwara na ọ bịara nnọọ na mgbe gọọmenti na-agbasi mbọ ike iji hụ na ndị ntorobịa na steeti a bụ nnọọ ndị akwadoro nke ọma maka ịbụ ndị nnọrọ onwe ha nakwa ndị nwere aka ọlụ. N'akụkụ nke ya ka onye kọmishọna na-ahụ maka mmụta Prọfesọ Ngozi Chimude kọwara na ya bụ ọmụmụ bụ nke gbadoro ụkwụ maka ọdịmma na nchekwaba ndị ji otu afọ efe ala nna ha bụ nke dị mkpa maka ezi nchekwa ndị a ji otu afọ efe ala nna ha. N'okwu nke ya ka onye Director General NYSC Maazị Yushua Dogara Ahmed gwara nnọọ ndị a na-ewe ndị ji otu afọ efe ala nna ha ka ha kaba arụ na-eleba anya otu ndị a si arụ ọrụ. Maazị Ahmed nke Maazị Aluyo Usikuame nọchitere anya ya kọwara ogbugbu oge nke final clearance ndị ji otu afọ efe ala nna ha ya nakwa ihe ụfọdụ dịgasị mkpa maka adịmma ha dịka nke a ga-eleba anya. Onye coordinator NYSC Anambra State Oriakụ Blessing Iruma gosipụtara obi ụtọ ya nye otu ndị mmadụ si na-ebenatazi ịjụ ndị ji otu afọ efe ala nna ha ịrụ ọrụ na nke ha ma too Gọvanọ Soludo n'ihi ndonye ukwu ọ na-adọnyere ya bụ NYSC. N'okwu ya ka onye isi ụlọọrụ Anambra Broadcasting Service Sachido Obidegwu nke onye Director Administration Lady Tina Ekenta nọchitere anya ya kọwara na ya bụ ọmụmụ ihe ga-enye nnọọ aka ịhụ na enwere ezi mmekọrịta n'etiti ndị ji otu afọ efe ala nna ha na ndị were ha n'ọlụ. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ ọmụmụ ihe gụnyere onye Chief Medical Officer Chukwuemeka Odumegwu Ojukwu Teaching Hospital Amakụ Dọkịnta Joe Akabike nakwa otu onye kụziri ihe na ya bụ mmemme Oriakụ Ngozi Ugwuoke ebe President Asatu Youth Wing Comrade Ken Okoli nakwa onye enyemaka pụrụ iche nyegara Gọvanọ Soludo n'ebe o metụtara ndị ntorobịa Dọkịnta Nelson Omenugha bụ ndị nọ n'oge ya bụ ọmụmụ ihe. Isiokwu ọmụmụ ihe a bụ Enhancing the Well-being of Corps Members for Optimal Productivity. Site n'Awka, Njideka Okoye maka akụkọ ụwa